Odenjiji nke anyị na-asụcha isi ọfịa gị nna melụ. Asị m ka m sụchasịara ụmụ Igbo be anyị ụzọ ebe ma ebe onye anọ na otu nwa nsi asụ ọbịa ka ibe ọma je na-emeri ya ibe ọnwụ na nọchiri ụzọ o si n'ụzọ onye Igbo pụọ onye Igbo akpatawa ego ị na-anụ o nwere owu ibe na-ewe m iwe iruo na soshal midia ị na-ene ndị pastọ ị na-ene ndị fada si ibe ma na-ekwu na midia na ụmụazị na-agwọ nnukwu ọgwụ na anọghị esi oke ite na ụmụazị na-eme yahoo yahoo na ọ dịghị mma mana ka m jụọ bụ ajụjụ kedizi ndị merụ ụmụazị ji esizi oke ite kedu ndị merụ ụmụazị ji agwọ ọgwụ ego kedu ndị mere ihe ka nke ọrụ gị akụkọ ogbe nwa ịmụ ibe fada ya eme oduyi katikis ma ose mmeria eje na ihe nwa ogbenye ọgaranya nwa iru ebe a na-akwụ ọgaranya inekata bishops inebe ndị fada kedu ibe ị chọrọ ka ndị nọ n'akụkụ were mee nwa ogbenye na-atụ ụtụ n'ụlọ ụka ọnwa ikwue na o ji eje deta kirialans o deta kirialans na-eje ga-akwa nwa ogbenye kedu ibe ị chọrọ ka ndị mmadụ mee ajụjụ ka m na-ajụ kedu ibe ị chọrọ ka ha mee ị na-enekwu pastọ nọdụ n'elu otu okpekata ekpere osi onye ji 50,000 ya rute nso bịa tụwa nya n'ụkwụ ka nte ya mmanụ pụrụ iche onye ahụ abịa okpucha ote ya mmanụ nwa ogbe ya nọ n'azụ na-ene ya kedu ndị du iribe n'oke ite kedu ndị du iribe n'oke ite kedu ndị du iribe n'oke ite ịjụba m asị m na ndị ụka na basoro were mee oke ite karịa ọgwụ ego karịa kedu ibe ma na-akparịrị ndị dibịa kedu ibe a na-akparịrị ndị dibịa onye jere ụka jere ka ọ nata oriri nsọ ka a gọzikwuo ya ka o nwee ego eruzie onenebe lọnchin akpaba lọnchin bilion kedu ibe nwa ogbenye ya eme nwa ogbenye mekata o jebe n'oke ite